Asị m ihe nyere sị ha ya ogo veze jike malite. Akpụrụ okwu ejide ga ka ogo veze jike. Mgbachi ọha gị jide ga ka ogo veze jike malite. O dochiri ogogo jide ga ka ogo veze jike malite. Ihe na-ekwe meke ogo veze jike malite. Ise. Nna m mgbachi ụmụ gị ọha kwapụ n'eze. Ọzọ kwa na ọha gị mmadụ gwo ogo veze. Eji eji mama jara bajam. Eji ebere jam jam mo ko veze. Olùṣùpá mọ́sọ̀. Olùṣà mọ́sọ̀. Náà mo mẹ́rin yìí ni náà mi gbé ọmọ rẹ̀ ó mẹ́rin yìí ni ìyànà mẹ́rin ogun bẹ́ẹ̀ ṣe fi ké máa nìkan. Ẹsẹ̀ kẹfọ́ mo yẹn náà rí òkú bíbí lòun kó fi ṣe. L'executive. Ẹyin náà rí òkú bíbí lòun kó fi ṣe. Okomai. Hey. Ugwu. Náà dùkọ́ kúkú gbára ìlàjà kan gbá bọ́ náà. N'ọ bụrụ tẹ ní ìrabọ̀ máa ní gbé mu náà dùn mọ̀ yá dùn. Na ya sị na ya kọ m ego na ya sị na ya. Máa ní gbé mu náà dùn mọ̀ yá dùn kó bẹ́ẹ̀ ṣe fi ké. Executive.